Ụlọọrụ Nigeria Conservation Foundation (NCF) na mahadum UNIZIK ga-ejikọ aka ọnụ wee kụọ osisi eji akpata ego ga-adị 10,000 n'ọnụọgụ maka ichekwaba gburugburu. Ya bụ mbinye aka nkwekọrịta bụ nke were ọnọdụ na UNIZIK Council Chambers. Onye nta akụkọ anyị bụ Theophilus Okoha ji akụkọ abịa ka o si gaa. Sobia ya bụ emume gụnyere Dọkịta Joseph Onoja, onye bụ Director General nke NCF, Ọkammụta Phil Eze, onye bụ Managing Director nke Ansewa, nakwa Nwada Folake Solari, onye Director Green Recovery Initiative, tinyere Joshua Dazi bụ onye Project Officer, nakwa Maazị Oladipo Soroye, onye bụ Communication Manager. Ndị ọzọ gụnyere onye Kọmishọna na-ahụ maka Culture na Tourism Don Onyenji, nakwa Kọmishọna na-ahụ maka gburugburu Engineer Felix Odiegwu. N'okwu nke ya, onye bụ Vice Chancellor nke UNIZIK, Prọfesọ Charles Esimone, kọwara na njikọ aka nke ụlọ akwụkwọ mahadum ahụ na ụlọọrụ Nigerian Conservative Foundation bụ iji gosi mmepụta nke ebumnobi ha ịhụ na gburugburu ha bụ nke dị mma n'otu o kwesịrị. N'okwu nke ya, onye bụ Director General nke NCF, Dr. Joseph Onoja, kwuru na ha agbaala afọ 40 kemgbe ha na-alụ ya bụ ọlụ ịhụ na gburugburu dị iche iche bụ nke edoziri otu o kwesịrị, ma kwukwa na njikọ aka nke ha na-ejikọ na mahadum UNIZIK site n'ịkụ osisi dị 10,000 bụ iji hụ na ha mere ihe ha nwere ike ime ịhụ na mbara dịgasị iche iche dị otu o kwesịrị. N'okwu nke ya, onye kọmishọna na-ahụ Culture na Entertainment, Maazị Don Onyenji, kwuru na ichekwa a na-echekwa gburugburu bụ ihe Gọvanọ Soludo nyere ha dịka ntụziaka na ha ga-eme ịhụ na emere ebe niile ka ọ dị mma tụmadị ịbụ ebe a ga na-eje nlereanya. N'okwu nke ya kwa, onye kọmishọna na-ahụ maka gburugburu Engineer Odimegwu kwuru na ya bụ ihe a bịara ime bụkwa ntụziaka nke gọvanọ nyere ịhụ na a kwadoro atụmatụ nke ya na steeti a tụmadị mgbe o kwuru ụlọ obibi ọbụla ga-akụ osisi kwa afọ. O kelere onye Vice Chancellor nke UNIZIK maka ịkpọbata ndị NCF ịbịa bagide ya bụ atụmatụ n'ụlọ akwụkwọ mahadum ahụ. N'okwu nke ya, onye bụ onye Managing Director Anambra Erosion Watershed and Climate Change, Ọkammụta Phil Eze, kwadoro ya bụ atụmatụ nke ewepụtara ma kwuo na ọ ga-eme ka mbara nke Anambra bụ nke echekwara. Mbinye aka n'akwụkwọ na-agasị iche iche na ngagharị nke ha gagharị bụ otu n'ime ihe pụtara ihe na ya bụ emume. Theophilus Okoha maka akụkọ ụwa ABS.